Obi Mbagalaga Mapozo. Reality is me, prophet one job. Give me detention. Come and stay with me. Who get over it? Who Mamadi. Can you get on to who have even a man and Nigeria? Oh, the one you're doing. Even a man, Jalo mama amendi bommegi de amendi bommegi de confusion do abu bain hatalun no worry about koli ajugwe kele bubo yani bomolo ana matuli bebu itoku nonu no bubo ye zolo na tuko bande to banya na jele koli aka moto ona jonga ka moto sake malo moto mbali anwu aka di nwanya dandana obo iboji no bonu wala ka boji ananu Mudodobu, Odobana Marodi, Koli, Anamakoli Babu, Akiwekele, Udan Hambe, Odobu, Ojabu, Ayaka, Mume, Adamo, Oburia, Kainetio, Koli, Kanin, Anabana, Onyo do get on, Aroka in Habu,
Igbo say nwekwa self defense. Ndị ọmanụ. Ndị Igbo ga-enwekwa self defense. Ndị ọmanụ. Ndị nke sọ bụ emergency. Ndị akwadola akwado. Ndị ọmanụ. Aka ọ bụ na ba ji bịa. Anyị abịa badara kwụrụ. Ndị ọmanụ. Rebel adụrụ ya. No retreat, no surrender. Ndị ọmanụ. Ụmụ Igbo mụrụ m. Ịnụ n'otu ka anyị na-ayọ nwanne m. Ndị ọmanụ. Ka anyị nụkọ ọma mmiri ọnụ. Ka o wee gbaa bụ okwu osisi ara emerụ oge. Igbo kwuo na eziokwu. Ndị ọmanụ. Ọnụ nwanne gị eziokwu. No discrimination. Ndị ọmanụ. Equal right and justice. Ofu ọbara ofu eliri. Igbo mụrụ m ntụ n'ụdị ya. Let's come together and be one. Anyị win your mgbe a na-achọ ịgba anyị. Ekele m unu.